N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne nna Kristi, anyị na-ekene Chineke maka ụbọchị ọfụrụ o nyere anyị n'izu ụka ọfụrụ. Taata bụ ụka nke 20 n'oge na-adabaghị n'emme ọbụla n'afọ nke mbụ nke ụka. Taata ụka na-eche anyị n'iru na n'obi Chineke ine mmadụ anya n'iru ịma mmadụ adịrị ya. Ịfụnanya Chineke na amara Chineke na ọkpụkpọ ya maka mmadụ niile. O wee na-akpọ anyị oku ka anyị nwee okwukwe dịka nwaanyị onye Kena ka a ga-agụrụ anyị n'ozi ọma dị asọ nke ụbọchị taata. Ka anyị tinyezie mkpa ndị anyị bụ n'uche wee gbakọba maka aja misa nke a. Ụmụnna, ka a kwado onwe anyị nke ọma ka nnukwu eme nke Yukarịstịa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta ngwa Chineke dị ike niile na unu ụmụnna m emehiela nke ukwuu site n'echiche na okwu na omume na site n'ịrapụ ezi omume kwesịrị na m ga-eme site na mmehie nke kasị ukwuu. Ya ka nji ayọ Maria dị ngọzi eji n'ọkpụ na ndị ọma na ndị nsọ niile na unu ụmụnna m ka unu yọọ m osogbu Chukwu anyị ayịyọ. Ka Chineke dị ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Ka anyị rịọ arịrịọ. Chineke anyị, ịkwadoro ihe ọma anaghị ahụ anya maka ndị hụrụ
maka ndị hụrụ gị n'anya. Biko hụnye mkpụrụ nke ịhụnanya gị n'ime obi anyị. Mee ka anyị hụ gị n'anya n'ihe niile, hụkwa gị n'anya karịchaa ihe niile. Ka anyị wee bịaruo n'aṅụrị nke ịkwadoro anyị, nke karịrị uche mmadụ nghọta. Site na di nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya na mmụọ nsọ dị ndụ na-achị, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Lee ihe onye nwe anyị kwuru, mewe ihe ọma, kwụba aka gị ọtọ, n'ihi na mgbapụta abịala nso. O ruola mgbe m ga-egosi ikpe nkwụmọtọ m. Ndị mba ọzọ ahụ rapara n'ahụ onye nwe anyị wee na-efe ya. Ndị hụrụ aha onye nwe anyị n'anya wee ghọọ ụmụ odibo ya, ya na ndị na-ewepụ aka n'imerụ ụbọchị izu ike, bịakwa jidesi aka ike n'ọgbụgba ndụ. Ọ bụ ndị aka ha ga-akpọlite, ọ bụ ndị a ka a ga-akpọlite n'ugwu nsọ, bịakwa mee ka ọṅụ m ju ha n'obi n'ekpere m. A ga-anabata àjà nsure ọkụ na àjà ọbụla ha chọrọ n'ebe nchụàjà m, n'ihi na a ga-akpọ ụlọ m ụlọ ekpere maka mmadụ niile. Ka mba niile too gị, o Chineke, ka mba niile too gị. Ka Chineke mere anyị ebere, gosi anyị, ya mere ka ihu ya chakwasị anyị, ka e wee mata ụzọ gị n'ụwa, ka mba niile wee mara mgbapụta gị. Ka mba niile too gị, o Chineke, ka mba niile ka obodo niile wulite elu n'ọṅụ, bịakwa obi aṅụrị, n'ihi na ị kwụbara aka gị ụtọ wee na-achị mba niile. Ọ bụ gị na-edozi mba niile dị n'elu ụwa. Ka mba niile too gị, o Chineke, ka mba niile too gị. Chineke m, ka mmadụ niile too gị, ka mmadụ niile too gị. Ka Chineke gọzie anyị, ka akụkụ ụwa niile sọpụrụ ya. Ka mba niile too gị, o Chineke, ka mba niile too gị. Ihe ọgụgụ ewetara
nsọ degara ndị Rom. Unu bụ ndị mba ọzọ ka m na-agwa okwu a, ebe m onwe m bụ onye ozi nke ndị mba ọzọ. Ana m eji ọrụ ije ozi a ekenyere n'aka m na akpa nganga, n'ihi na enwere m olileanya na ma eleghị anya apụrụ m isite n'ụzọ a kpasuo ekworo ụfọdụ ndị Juu, ka esite n'ekworo zọpụta ụfọdụ n'ime ha. N'ihi na ọ bụrụ na ọjụjụ a jụrụ ha mere ka Chineke n'ụwa dịkwa na mma ọzọ, mkpọbata ha ọ ga-adị aṅaa? Ọ ga-adị ka isi na ndị nwụrụ anwụ enweta ndụ ọzọ. Amara Chineke nyere na oge ọ kpọrọ enweghị ike ịlaghachi azụ ya nye mmadụ onyinye ma ọ bụ họrọ mmadụ, ọ dịghị eme ya ncheta. Dịka unu onwe unu ndị mba ọzọ si gbanwee ghara ịbụzi ndị na-enupụrụ Chineke isi, bịakwa n'oge ugbu a bụrụ ndị na-eri uru amara, n'ihi unu enupụghị isi nke ndị Juu. Emechaa, otu ahụkwa ka ndị a na-enupụ isi n'oge ugbu a, sọọsọ n'ihi amara emere unu ka esi erite uru amara. Chineke tụrụ mmadụ dum mkpọrọ n'ime ekweghị ekwe ha, ka o wee mere ha niile ebere. Chineke ghọrọ mmadụ wee binyere anyị. O nyere ndị niile nabatara ya ike ịghọ ụmụ Chineke. Haleluya, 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 haleluya. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'ozi ọma dị asọ nke Matiu dere. Jesu hapụ Genesaret gaa n'ebe ọzọ dị obodo Taịa na Sidọn nso. N'ebe ahụ, otu nwaanyị onye Kena bi n'obodo ahụ bịakwutere Jesu rịọ ya sị, onye nwe m, nwa David, biko mere m ebere. Ada nwaanyị nwere ajọ mmụọ n'ime ya nke na-esogbu ya oge niile. Ma Jesu egeghị nwaanyị ahụ ọnụ, ọ gbara ya nkịtị. Emesịa, ndị ụmụazụ ya bịakwutere ya rịọ ya sị, chụlaa nwaanyị a, lee ka o si esogharị anyị na-enye anyị nsogbu site n'arịrịọ ya. Jesu sịrị nwaanyị ahụ, ezitere m naanị inyere ndị Juu aka, ndị bụ atụrụ furu efu nke Izrel. Ma nwaanyị ahụ bịara daa n'ụkwụ Jesu rịọ ya arịrịọ sị ya, onye nwe m, nyere m aka. Jesu zara ya sị, o zighị ezi na a ga-ewere nri nwatakịrị tụpụrụ nkịta.
Nwaanyị ahụ zara ya sị, ọ bụ eziokwu onye nwe m, ma a na-ekwekwa ka ụmụ nkịta ṅụọ n'okpuru oche, ma a na-ekwekwa ka ụmụ nkịta nọ n'okpuru oche nri rie irighiri nri nke na-esi n'elu oche nri ahụ daa n'ala. Jesu zara sị ya, nwaanyị, okwukwe gị dị ukwuu, laa, emerela gị ihe ị na-arịọ. N'otu oge ahụ, a gwọrọ ada ya. Oziọma nke oseburu ụwa. Ka anyị si n'oziọma a nweta mgbaghara njọ anyị gaa. Praise the Lord. Hallelujah. Tata mgbakwasị okwu bụ okwukwe n'ofu akụkụ. Deenụ Chineke, ịfụnanya ya n'ebe anyị nọ bụ maka mmadụ niile. Ife na-ajikọ mmadụ na Chineke bụ okwukwe anyị nwere na Chineke, n'agbanyeghị ma ị bụ onye ukwu ma ị bụ onye nta, ma isi n'ihu ma isi n'azụ, ebe ọbụla anyị na-anya onye ọbụla na-agụ akwụkwọ nsọ ga-adị familia. Ị ga-amata ya na enwere ọtụtụ mgbe a na-ekwu Juu na Gentile, maka na n'echiche ndị na-atapi akwụkwọ nsọ bido n'oge mgbe ochie wee ruo n'oge Jesu, ndị Juu na-ewu onwe fa dịka ndị Chineke fụrụ n'anya. In fact, o nwere akụkọ akọrọ maka ofu ọgaranya lụrụ nwere ubi ebe a na-akọ ihe, wee mesịa o tinye ya n'aka ndị na-akọ ife wee jebe njem ka fa nekọta ubi ya anya. Enwere ọtụtụ ihe dị iche iche, ma mango, ma apụl, ma pineapple, everything n'ime ya. Mgbe o jecha anata wee tinye isi n'ubi ahụ, o wee bụ na o luru ogwu na ọkịrịka, o wee nye iwu ka a gbaa ya ọkụ. Mana ka ọ na-achọ ịpụ n'anya fụ ihe na-achakeri n'ebe ahụ, o wee sisi jee ghọta ife afọ, eweta ya owuru pineapple, o wee bechaa ya, o wee tọọ ụtọ nke ukwuu. Maka ihi ya, ọ gbanwee obi ya. E wee sị na ndị okenye ndị Juu na-akwu na pineapple afụ n'ubi ahụ Chineke ji gbanwee obi ya bụ ndị Juu, na maka ihi ha Chineke ga-agbaghara mba niile. Ọkwa unu wee fụ ka ha si ewe onwe fa. So inezi anya wee fụ ya, iwee ghọtazie ife ozi Aịzaya na-ezi anyị taa, na ife kpatara Jesu because fa na-ewe ndị mba ọzọ as nkịta maka na ha amaghị iwu Chineke. Mana ịma na nkịta na-ebi n'ụlọ, so mana ọ bụrụ mmadụ. O nwere ịfụnanya mmadụ nwere n'ebe mmadụ nọ, mana ya na mmadụ na-eme gịnị? Na-emekọrịta. Mmadụ akpọrọ ya asị asọch, mana ị gaghị ewe na gịnị ya bụ otu. So unu na-anya unu afụzie ihe kpatara Jeremaya n'ife Aịzaya n'ife ọgụ nke mbụ, maka na ndị Juu otu afọ ka ha si wuo onwe ha, mana n'agbanyeghị na ha were onwe fa ndị nke Chineke, fa na-enupụrụ Chineke isi, wee ya na fa ame gịnị? Na fa nọ na mma. Den fa wee jee Ezai na Babilọn. Mgbe fa jere Ezai na Babilọn, ka mgbanwe fa na nghọta fa pụtara, ha wee chọpụtara na enwere ife dị mma na ndị mba ọzọ, na ọ bụrụ jos na ha bụ ndị na-amaha Chineke. So mgbe fa na-anachazi ya na-anata, ọ bụ n'ọnọdụ a ka Aịzaya n'ife ọgụ nke mbụ nọ wee kwuzie obi Chineke, maka ọnụ onye amụma ka ọ bụ na-ekwu obi Chineke. Wee sị n'ime nsọ ụlọ nsọ nke Chineke na onye ọbụla na-eme ezigbo omume na-achọ iru Chineke, na Chineke agaghị achụpụ ya n'ụlọ nsọ, na ebe nchụaja the temple of God maka gịnị? Mmadụ niile. Fa ga-abatakwuazi n'ebe ahụ mee gịnị? Chụọrụ Chineke aja. Ya bụ, all the barriers, all the walls should be what? Destroyed.
mana unu mana ọ ka dị n'ime obi mmadụ ọbụna dị tata aka na-ekwu okwu racism and gịnị discrimination and inequality. Ọ ka na mmadụ ka na-arụ ya n'ime obi ya. Ọ ya kpatara otu a kịta anọ mmadụ nwere ike ije kpọta mmadụ ka ọ na-enyere ya aka as maid, mana ị na-anya mmeso onye afọ na-emeso nwa ọ mụrụ n'afọ ya na onye ọ kpọtara akpọta ifu na o nwere ihe mee gịnị, o nwere ife dị iche. That war ka dị n'ime obi mmadụ, mana onye ọbụla maara Chineke ga-agba mbọ ime gịnị, ịkwatu ya bụ mgbidi, ya bụ war. Iwe bata n'ife ọgụ nke abụọ, Pọl dị asọ bụ unu mana onye mee ntọghata ka ọ bụ. So echiche ndị Juu afọ ka dị ya n'ime mgbe o bidoro ije na-agbasa ozi ọma. Ife ọ na-ebu ebe o batara obu ụzọ mee gịnị, chee ihu n'ebe ndị Juu nọ. Ọ bụzi ya na fadu ozi ọma o mee gịnị, o buru jebe ndị Gentiles. Mana mgbe ọ nọkọtazi wee gbakọ wepụ wee fụ na ndị ka anabata ozi ọma bụkwa gịnị, ndị Gentiles, ndị afọ anaghị akpọghị ife. O wee sị na ọ bụrụ na anabataghị okwukwe ndị Juu kpatara mbawanye okwukwe na aṅụrị n'ebe ndị Juu nọ, kedụzi ka ọ ga-adị mgbe ndị Juu mee gịnị, nabatara okwukwe. So it was a thing of joy. So ife ọ na-egosi bụ na Chineke adịghị eme gịnị, ọ dị akpa oke. Unu bata n'ozi ọma dasị ifu Jesu Kristi n'onwe ya, ọbụna dị na Matthew chapter 8 or 18, ọ sị ndị ụmụazụ ya ọ bụrụ na fa jebe ịgbasa ozi ọma, fa buru ụzọ fa jee na gịnị, na the lost sheep of Israel, fa agana na nke ndị gịnị, nke ndị Gentiles. Den tata ịfụzie Jesu ka o ji okwu ya wee jere wee mee gịnị, wee gafee n'ogbe ndị Gentiles afọ ọsị ndị ụmụazụ ya mena gịnị, fa abanyela n'ime na ọ banyere ebe afọ. Onye bịakwutere ya bụ nwụrụ nwaanyị onye Kenan, and ndị Kenan na ndị Juu ndị Israel adịghị eme gịnị, enwere ife jikọrọ fa na ha, maka na fa na-akpụta okwukwe ndị Juu nwere n'ebe gịnị Chineke nọ, maka na ha abụchi ya ife dị ka Baal. Ọ ya kpatara ajụjụsịba unu anụkọrịta na nwaanyị maka ha emeburu chi ha ebe gịnị wee bubatara unu gụọ Leviticus Deuteronomy, unu ga-afụ a lot of restrictions enwere ebe anwa. So mana Jesu Kristi abazie na that territory, ọ sị fe mere gịnị, abana nwaanyị onye mba ọzọ afọ abịa, andị nke ka wee mezi ndị ụmụazụ ya nwoke ọmazụkwa onwe ya bụ ka nwaanyị ahụ na-ayọ ayịyọ onye sifafụ mmadụ ibe gị n'anya na ife ndị ọzọ, ọ tụpụrụ nwaanyị ọnụ. Then from the response of ndị ụmụazụ gosi na nwaanyị ahụ na-enyekwu ha nsogbu, asị ya chụpụrụ nwaanyị a ka ọ ghara ị na-enyezi anyị nsogbu wite ahịhịa ya. Jesu sị ya na ife ya bịara maka gịnị, the lost sheep of Israel, ndị afọ furu efu nke gịnị, ezinụlọ Israel, na ya bịa ha maka ndị gịnị, ndị mba ọzọ. Nwaanyị ka na-enyekwa nsogbu, o wee sị ya na anaghị ewere nri akwadoro nwata eme gịnị, atụpụrụ nkịta. Nwaanyị sị ya amakwanụ m na ọ dị otu afọ, mana ọ bụrụ na ọ ga-ekwe, mana nkịta na-anọkwa n'okpuru tebụl na-eme gịnị, nri dapụ na ọtụtụrụ mme gịnị rie. So ọ bụrụ nke ahụ dapụrụ adapụ si me gịnị, tinye m mmeri. Ọ bụrụ ya nwaanyị a bụrụ a symbol for us of gịnị, faith and perseverance in prayer. Faith and gịnị, perseverance in prayer. Sometimes ị na-ekpe ọ dị ka anaghị eme gịnị, ọ dị ka anaghị ekpe. Ọ bụrụ na Jesu dị insensitive na ọ ghọtara ihe ọnọdụ nwaanyị a nọ, mana ife o ji wee banye na that territory na ife o ji wee rụọ ọrụ nwaanyị ọrụ bụ nọmba 1, ka o wee gosi n'oge elugo mgbe ndị Juu na ụmụazụ ha na-aga iwere ọnọdụ na ọ bụ na achọ ya afro ga-eji mee gịnị, gbanwee obi ha maa na nzọpụta ahụ maka gịnị, mmadụ niile, o nwere onye mere exclude. So all the walls and barriers and prejudices in our hearts must be destroyed and demolished. Then nke ọzọ bụ na nwaanyị a ọ bụrụ ya ka ọ na-akpa, mana ọnwụ ya ka ọ na-akpa. Anyị niile bụ otu n'ime Chineke. We are brothers and sisters in Christ. And nsogbu ofu onye bụ gịnị kwesịrị ịbụ nsogbu onye ọzọ.
so otu nwaanyị a si wee na-ayọ maka nsogbu nwatakịrị a, nabata mkparị na enere anya na egere ntị niile maka ihi ka e wee nwee ike ịgwọ nwa ya nwaanyị a, n'otu afọ ka ọ ga-esi ihe gbasara onye ọzọ ga-esi na-eme gịnị na-echu anyị ụra, maka na anyị niile bụ gịnị ofu. Ọ bụrụ ị nọrọ ebe ị nọ gị na-walk down on others ka eme gịnị ka fada. We are one. The world is one. It's a global village. Otu anọ kịta America na-eme make America great and other things na-eme ife na ọ bụrụ na enwe ka ụwa si wee bido wee daba n'ebe ndị ọzọ, ọ ga-erute ebe a. Eziokwu ka asị ịnọ na be gị chekwa be gị like na ọ na-anọ ndị ọ na steeti nkefa ma ọ n'ogbe nkefa, ife ọ na mee n'ofu akụ ga-erute ebe ọ. Is a question of time. We are one. It's just like onye anyị nọ kịta ị bịa chekwaba mkpụrụ aka gị a, ọ bụrụ na ife mee gị n'aka gị a, ebe a ya abụ ọbara, mana ọbara niile dị gị n'ahụ ya esi ebe a mee gịnị wee pụcha. Nke a nwere ike ibu ụzọ wee nwụ, mana definitely ọ ga-eme gịnị, ọ ga-erute ndị ọzọ. Crime is crime no matter who is involved. So onye fụ ajọ ife ya mee gịnị, ya gbachie ya. Onwe ka esi wepụ ya si mee gịnị si wepụ ya. So ụmụnne nna Chineke, ọ kwanụ nnukwu ozi ka Chineke na-ezi anyị n'ụbọchị taata. Chineke enweghị onye ọ kpọrọ dobe n'akụkụ asị na ya bụ onye nke ya, na ife na-akpọta anyị n'ebe Chineke nọ bụ okwukwe, and okwukwe na ezi ọrụ na-eme gịnị na-agakọ. So onweghị onye Chineke mere na onye nwa bụ nwa afụrụ n'anya karịa ndị ọzọ. Ọ ya kpatara na ọbụnadị ndị na-amara Chineke na-abụrọ fọtụ ha na ha amara Chineke, iruo n'eluigwe fụ ha, ị gaghị asị na Chineke amaghị ife, ka ị ga-asị na ọ maghị ife. So ka anyị ghara ịdịzi over judgmental at times. Ị nwere ike na ọzọ ya be na-ene anyị na-eji aka na-eke ndị ga-eji ọkụ mmụọ na ndị ga-eme gịnị ga-eje eluigwe. Ọkwa Chineke ka ọ dị na gịnị ka ọ dị n'aka ọnya na-afụ mmụọ, na-afụ gịnị na-afụ anụ ahụ, ya mazuru ihe niile. He loves everybody. After all, otu ihe anyị nọ, ụfọdụ mụtachara oyibo ịtọ ịnọ ise, n'ime ha niile abụghị otu. Onye ọ na-akpa agwa ka ya na chi ya si kpebi. And ihe ji maka na onye anaghị akparịta agwa ọfụma esi na ọ bụ ọzọ nwa gị bụ ife ị ga na-agba mbọ bụ ọ bụrụ na ahụ ya bịa ka ahụ na-ayị ya eme gịnị ka ọ kwụsị. Ịkpa aja agwa akwụkwọ n'ahụ oyi ya ka ọ bụ, mana o nwere ike ọ bụrụzi ọya nke gịnị, ọya nke ime mmụọ. Ekpere afọ nwaanyị a na-ekpe, persevering in prayer and steadfastness in prayer. Ọya ka a na-agwa anyị n'ụbọchị taata, ka anyị yọọ Chineke ka o nyere anyị aka, ka anyị ghara ịda mba n'ekpere. Pray always and never lose what? Lose heart. Ọ ife Jesu gwara anyị. So ka anyị yọọ Chukwu na Jamisa ka o nyere anyị aka, ka okwukwe anyị sie ike n'ebe ọ nọ, ka anyị wezuga oke nkewasị na ekworo na anya ukwu dị n'etiti anyị, ma na anyị niile bụ ụmụ nke Chineke, na Chineke fụrụ anyị niile n'anya. Oto dị Jesu. Ka anyị kwụrụ ọtọ kwupụta okwukwe anyị. Nke niile onye kere eluigwe na ala na ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa atọ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, a mụrụ ya amụ, emeghị ya eme, ya na nna bụ otu ihe a ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata. O were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchị Pontius Pilate, akpọdo ya ọ nwụọ, enie ya, ka o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwu, eluigwe nọ n'aka nri Chukwu Nna,
onye ọzọ na-efe ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe onye ọchị ya na-enweghị njedebe ekwe na mmụọ nsọ onye nwe anyị na-enye ndụ onye si na nna na nwa pụta onye a na-esekpuru na-etokọdo ya na nna na nwa onye si na ndị amụma kwuo okwu ekwe n'otu nzukọ nsọ katọlik na apọstọlik ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ ana m atụ anya m ite na ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịa. Ekpere nke ndị kwerenụ. Ụmụnne nna Chineke, ebe ịfụnanya, ebere, ọkpụkpọ oku na amara Chineke adịghị akpa oke, ka anyị were zuo okwukwe kpọkuo Chineke na enyemaka ya na mkpa anyị dị iche iche, ka nke arụ ka nke mkpụrụ obi. Ndị ga-edu anyị n'ekpere hapụta. Ndị ga-edu anyị n'ekpere nke ndị kwerenụ. Nye m anyị nọrọ anyị anyị. You and I nọrọ anyị anyị. Ka anyị kpee ekpere maka nzukọ Kristi Jesu ụwa niile, maka onye ndu anyị Pope Francis, Bishọp anyị Nicholas, ndị ụkọchukwu na ndị niile Chineke kpọrọ ka ịgara ihe ozi na nzukọ, ka onye ha mara nke ya onyinye asaa nke mmụọ nsọ iji wee na-achịkọba ọnụ ma na-edu na-agbaziri igwe atụrụ nke ọ hanyere fa n'aka. Anyị arịọ gị biko dị nwanụ. Ka anyị kpekwazị ekpere maka ndị na-achị obodo, gbanite n'onye ndu nke obodo a bụ Trump, ndị sineti, ndị haus na ndị na-elekọta ogbe dị iche iche anya, ka Chineke nye ha amara iji wee na-achịkọ, mara na mmadụ niile bụ otu, wezụga ikpe oke n'etiti agbụrụ na ebe ndị si, ma na-alụ ọrụ na-agba mbọ maka ọdịmma nke mmadụ niile na ọganiru nke obodo na nke mmadụ niile. Anyị arịọ gị biko dị nwe anyị. Ka anyị nọtazi isi atiezie mkpa ndị ọzọ anyị bugasị n'uche. Cheta ụmụnne anyị ndị rapụgoro ụwa, ka Chineke nabata ha na alaeze eluigwe. Chineke nna pụrụ ime ife niile, na ọnụ arịrịọ na ekpere nke anyị bụ ụmụ gị na-ebute n'iru gị, dịka ị zara arịrịọ nke nwaanyị onye Kena, biko meere anyị karịa ka anyị rịọrọ gị. Anyị na-arịọ gị ihe ndị a site na Kristi dị nwe anyị. Amen. Ka anyị nọdụ ala.
yọbanụ ụmụnna m ka aja mụ na unu na-achụrụ gị asọ Chineke dị ike niile ịnaranụ. Onye nwe anyị, biko nara aja anyị na-ehunyere gị dịka onyinye anyị ji agbanweta onyinye nke a ka mma. Site n'ihunyere gị onyinye nke a i nyere anyị, mee ka anyị nata onyinye nke bụ gị onwe gị. Anyị na-arịọ gị nke a site na Kristi dị nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi enu ka anyị nye ndị nwe Chukwu anyị ekene. O kwesịrị eze bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke dị ike niile edo ụwa atọ ụwa site na Kristi dị nwe anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ kwere ka a mụọ ya na Virgin Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebe site n'ọnwụ ọ nwụrụ n'elu obe, bịa site na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebe. N'ihi nke a, anyị na-eso igwe ndị ọma niile nke eluigwe na-etobego oge niile n'ukwe na-asị, nsọ nsọ Nna anyị dị nsọ ezie, sọ gị na-edu ihe dum nsọ. Anyị na-arịọ ka ido onye ndị a site n'ikwasa mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara ka onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye n'ọnwụ ka o jiri aka wee nara, were achịcha nye gị ekene na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. Otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekene na otito bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m nke ọgba ndụ ọhụrụ dị ebe. A ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e wee gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta n'ife omimi nke okwukwe anyị na-eme ugbu a, anyị na-ekwupụta ọnwụ gị. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ikwere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji ume anyị arịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara Kristi bụrụ otu si na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ ị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis, bishọp anyị bụ Nicholas, na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwu wee gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, Josef dị asọ bụ di ya, ndị apọstụl na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa wee keta ndụ ebe. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebe site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-ezikwa n'ime ya na n'aka ya,
na ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu nna ji ike niile nsọpụrụ na otito niile site n'ụwa ta ụwa niile. Ụmụnna, ka anyị were ekpere na onye nzọpụta anyị kụziri anyị wee kpọkuo Chukwu nna anyị nọ n'eluigwe, ka o todoro afa gị, ọchịchị gị bịa, ka e mee uche gị n'ụwa dịka esi eme ya n'eluigwe. Nye anyị taata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị ga dịka anyị si gbaghara ndị mefere anyị, ekwena ka anyị kwenye na-aranye. Zọpụta anyị na-arịọ gị, o Sebụrụ na ajọ ihe niile, were ebere anyị udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na njọ oge niile, anyị wee gbana nsogbu niile, were nchekwa dị nsọ na-atụ ya maka mbịaghachi ka onye nzọpụta anyị Jesu Kristi, n'ihi na ọchịchị bụ nke gị. Onye nwe anyị Jesu Kristi egwa ndị apọstụl gị, udo ka nna hapụrụ n'udo nke m ka m na-enye unu, enekwana anyị na njọ anyị, kama nekwasị anyị n'okwe nke nzukọ gị. Nye udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bee dị ndụ na-achị ebe ebe. Udo nke osobu adịrị unu mgbe niile. Ka anyị nyerịta n'onwe anyị ekene nke udo. Na-enwe atụrụ nke Chukwu na-ediwe na Jesu Kristi na-ebochapụ njọ nke ụwa, ha nwere isi ọ bụ ndị akpọ n'oriri nke nwa atụrụ Chineke.
Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, site n'ihe ọgbụgba ndụ nke a, imeela ka anyị keta oke n'ime Kristi. Anyị ji ume a na-arịọ obiọma gị ka ime ka anyị site n'iyi ya n'elu ụwa a bịakwa keta oke n'otito ya n'eluigwe, ebe ọ dị ndụ na-achị ebe ebe. Ka anyị nọdụ anyị. Stood rejoice. The bishop asks that everyone receive the body of Christ by hand, and when doing so, the mask will remain on your face. Only after you have received the Eucharist and walk away can you quickly pull it down, put the sacred host in your mouth, and quickly pull it up again. Also, please remember to keep the distance according to the marks on the floor, and wait until the ushers indicate for you to line up. So once again, we welcome everybody back to the church. No, the first time for coming back. We welcome you all in our midst. So we will remind you that it has been strongly requested by the bishop that there be no group rosary or any other devotional group prayers. After the daily mass, the church will be closed by 9 a.m. and in our case, by 2 p.m. Remember, we have not yet returned to normalcy. Please bring the exact change for offertory. You won't be able to exchange money or get change. Anyone who is requesting a mass intention, please call or visit the office at least 1 week in advance. Next week there will be second collection for Lebanon. So because next week there will be second collection for Lebanon. And because upon leaving the church after Mass, please remember to maintain respectful silence and refrain from talking and socializing. Also, always use the main front door of the church to enter during Mass, and all doors for exiting after Mass. Please start exiting from the back benches first. We ask that you wear your mask and cover your nose during the entire celebration. Because personally, I reckon you that make it available to themselves a copy of the bulletin. They are available at all exits. And I took a time that the rectory is open part-time for the month of August, Monday to Thursday, from 9 a.m. to 1 p.m. So the rectory will be closed on Fridays. Rodriguez. Any birthdays? What they celebrate? Oh, sorry. You can wear second collection.
when did I celebrate their birthday? Birthday celebrate? No? Any anniversary? Oh, okay. When did they celebrate your anniversary? Any anniversary at all? Study Joseph. Because that started growing again, people were coming back again, but today I guess maybe because of the rain or something. Because we continue to call our people to come back to Mass. It is very safe in here. You know, return to Mass. I am to Dr. Jesse. Oto dị Jesu, anyị ekene mmadụ niile, onye na-eme bedde kwuruke n'ọtọ ka anyị kpere gị ekpere na ọ dịrọ mfe. Gbagotatụ ebe a. Maka na onye Chineke nyere ndụ amara ife Chineke mere ya. Ọ bụrụ ike aka nke anyị, ọ amara Chineke. Enyemaka dị n'afọ onye nwe anyị. Osobu anụrụ arịrịọ anyị. Onye nwe anyị nọnyere unu. Chineke nna pụrụ m ife niile, anyị na-ekene gị n'isi nwaodibo nwaanyị gị nke nọ n'iru ọta gị ugbu a. Anyị na-ekene gị maka na ị nyere ya ndụ n'enu ndụ, nye ya ahụike n'enu ahụike. O wee jiri ụkwụ ya na-agba wee guzoro n'ihu ebe nchụaja gị n'ụbọchị taata wee na-enye gị ekene. Anyị na-ayọ ka ịgbatụ aka gị dị nsọ, gọzie ya, gọzie ezinụlọ ya, gọzie ọpụ na mbata ya, nye ya ahụike, nye ya ogologo ndụ, nye ya akụ, nye ya ụba. Ekwena ka ajọ mmụọ ma ọ bụ ajọ mmadụ nwee ike ọmụna n'ebe ọ nọ, kama mgbe ahụ na mgbe ka ikwugidesie ya ike n'okwukwe dị ka ị mere nwaanyị Kena, sikwazi otu ahụ mere ya na mkpa ya niile, ka nke ahụ ka nke mkpụrụ obi site na Kristi onye nwe anyị. Ka Chineke dike niile gọzie, chekwaa ma nọnyere gị Nna na Nwa na Mmụọ Nsọ. Udo dịrị gị. Ka anyị kwụrụzie ọtọ. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. N'isi agụsigo na-aba n'udo.